udo dị nwanne mmadụ ka nke na-eme ana m ọrụ a na-achọ oke ị chọrọ ọrụ bịa onye ebe ka ị bụ abụ m onye Ebonyi steeti n'afọ Igbo Ebonyi steeti ndị afọ Igbo ọ dịkwa gị na-arụ nwanne m nwoke mana nọdụgodo ebe a nọdụ ebe a nsogbu adịrọ nọdụ ebe a udo dị ka ị na-eyeta aba m ọgụ nọdụ nsogbu adịrọ ọkwa ọrụ ka ị chọrọ m eze chimere eze nke mbụ na mbụ nwa ga-ataghị ya anọ m ya nwanne m nwoke ele ya esokwana mmadụ mee ana m achọ ụmụazị ga-arụrụ m ọrụ kama na enwetabeghị m ndị na-enweta sọsọ ndị Anambra amanụ m ọwụ ụmụ ba ya chọwa ihe rụọ ọrụ ka ọ bụ ike ọrụ adịghị udo dị nwanne mmadụ ka nke na-eme nke tachiri ona udo dịkwa ụnụ nwa ndị na-achọ ọrụ onye Enugu ka ị bụ ndị Enugu ihe kwuru isi ga-eghe were chọrọ ya bụ ọrụ bịa jee nọdụba ebe a nsogbu adịrọ onwere ọkwa ọrụ ka ị chọrọ udo dị nọdụba ebe a nwanne m onwere ife na-eme ka ị na-eyeta eli m eri ọkwa ọrụ ka ị chọrọ nọdụba nwanne m onwere Chineke nọ n'ọrụ nidiri m oyi ya ụmụ be anyị niile nọ n'obodo a ya nwụ na ha ga-arụ nwa ọrụ ha bịa achọrọ m ndị ga-aga mewere m marketing ma ndị ga-aga mewere m marketing sovia kọmpanị m ebugo n'ibu o wee ihe ụmụazị ndewo isi welcome nwanne m ka o si ada enwe ife anyị emele gị ya biko m na-achọ ọrụ ị na-achọ oke ụnụ nwa bụ ndị na-achọ ọrụ kedu onye ebe kedu afa gị afa m bụ Sunday Emmanuel Ụzọchukwu onye ebe abụ m onye Mbaise n'Imo steeti ndị Mbaise onye gara fụdawa nsogbu adịrọ nọdụ ebe a udo nọdụ maneja ya apụta mgbe na-adọrọ anya nọdụ onwere ife na-eme afụfụ Igbo ọgịdị na-emedi ọrụ nke a ka edi mgbe mmadụ ya eme ife a ka ego o si ada ka ife anyị emele gị kedu afa gị onye ebe ka ị bụ nke Anambra nke anyị amazi m ife a na-akọ nwanne m nnọọ ị chọrọ ọrụ bịa na-ekweghị nekwe ọrụ banyebe nsogbu adịrọ amazi m ife a na-akọ ndị nwe ọrụ Chineke ife na-eme n'otu onye gịnị na ahịọdụ n'ala chere ma mkpọchigazi gịnị na ahịọ n'ala onye na ibe na-eche onye akụgbuola mmadụ n'ala ụlọ ọrụ nwa akpọrọ na sekretarị mma ihe na-eme ị bụ onye ụka ekpere gịnị ka ị bụ n'isi gịnị ka m na-eme onye ebe ka esi hello ode akwụkwọ bịa n'ọfịs m nweghị ugbu a bịa n'ọfịs m kịta nke na-ahịọ n'ala ele nke ọgwụgwụ n'ụlọ ọrụ m ka ihe nne batawa gịnị na ahịa ọrụ n'ala ele na-ekwu n'ala nga ịma ihe na-eme n'ala ewu ode akwụkwọ m nọrọ n'ebe ị kwesịrị ịma ihe na-eme n'ala ngesị m ịma ihe na-eme n'ala otu ike ya nọ nga na ụlọ ọrụ m agba ọkụ ngesị m ịma ihe na-eme n'ala chingapụ ịma ihe na-eme n'ala chioma nga jiri aka m chọrọ ihe na-eme n'ala asị m gị pụwa ịma ihe na-eme n'ala
na ihe gịnị na ihe ụmụnne m Ọga ndị ewosa. niile ndị Igbo Anyị bụ ndị Igbo. Bịa ka anyị chọọ ọnụ. Bịa bịa na-emere m mkpọtụ. Nke bụ onye. Isi bụ onye ebe. Abụ m onye Imo steeti. mechie ọnụ na ọjala ọmụ nwere gị n'ọrụ Anụrụ m ife ikwu nwanna. gịnị na-eme nka akwamozu gị ụmụnne m Abụ m onye Ebonyi steeti. Abịara m ebe ịchọ ọrụ. Pụta. Mgbe abụ onye Ebonyi steeti. Gentleman ga-ewe m n'ọrụ. Ọ sị m baa inside. Lekwa onye Enugu steeti. Ọ sị anyị nọ dị side a. Nke a bụ onye Imo steeti. Ọ bụrụzi onye Anambra anyị bụ ụzọ wee bịa. Anyị nọ n'ebe nso ụtụtụ. And then onye isi onwere ife na ndị Ebonyi steeti. mechipụ ọnụ bifo mkpụkpụ mechie ọnụ ihe ikpere chọọ bụ ọrụ ọ bụghị na direct m hia ihe onye a kwuru ọ bụ eziokwu otu o si mee Onye isi ife o kwuru yiri eziokwu mana na negodo ataghị onye Ebonyi steeti. Papa ndị gịnị ka Ebonyi mere gị o nwere akọ na uche nọ. onye Imo mere gịnị onye Enugu na onye Imo mere gịnị Ndị nwere akọ na uche papa. Ife niile nna akọwara gị na. ịbụ onye ebe Abụ m ezigbo onye Anambra steeti. m bụrụ onye ebe onye were gị n'ọrụ Papa eziokwu ịbụ onye Imo. ele ji wee gị n'ọrụ ihe mere na ndị owo ji bụrụ sọsọ ndị Anambra juru n'ụlọ ọrụ ma oke nọ ndị emere m ndị ga-arụ ọrụ na ndị na-agaghị anụ Papa enenere m ndị a eji m anya ime mmụọ nne ndị a. Fụ na nwere akọ na uche. Nwere ife ọzọ. ịtara ji ego ole onye si gị kwuo ihe ikwuru onye si gị kwuo ịtara ji ego ole n'ụlọ ọrụ nke m ka ị na-achọ m ndị m ga-ewe ndị Igbo sikwa gị ndị machi kwụọ ọnụ gị Onye a nwere akọ. onye isi amakwa m onye iwu ihe mere na achọrọ gị n'ọrụ Mba na onye isi. Mba onye isi biko ekwere. Mba biko. Nwunye m dị ime ọmụmụ. Nwunye m dị ime ọmụmụ. Nwunye m dị ime ọmụmụ. ka ị kwadoro m akwụkwọ eji achụ mmadụ n'ọrụ Seke biko yọwala m ya. Seke biko yọwala m ya. kwadoro m akwụkwọ eji achụ mmadụ n'ọrụ Onye isi. achọrọ gị n'ọrụ Biko. ụmụnne gị ka ị na-achụ Yọwala m ya. Seke biko nụ. Yọwa ya. ndị na-achụ gị n'ọrụ gaa Biko nụ ihe mere ugbu a ndị ị ga-achụ gị n'ọrụ bụ yes. nna mbụ ntọ ga-ekwu ma ga-agbaghara gị ma ga-agbaghara gị n'ihi na Igbo ofu Biko yọwanne ya. Biko nụ. Nna ajụ ha Biko. Fekwugo ekwu. Papa fekwugo ekwu. Onye isi. Abụrụ m ezigbo mmadụ eziokwu. Biko yọwanne ya. Biko. ụnọ sị mgbaghara onye Thank you very much. Ndị oyi nọ na mgbaghara ya ị hụrụ akparamagwa ga nwunye ndị ime ime ya ọzọ ịma anụ kwụ ọnụ ọ ma emekwa ike ọ yara emekwa ọzọ n'ihi na Igbo bụ gịnị Igbo bụ gịnị ka anyị were na ofu wee na-aga otu a ka ọ dị. Thank you onye isi. Hey Chineke ịla anya n'oge biko na-agbanị ka hey Igbo niile ka m na-agba ilu nụ na Anambra ilu n'Imo steeti iro na Fortu iro na Ebonyi steeti iro na Abia steeti na anyị bụ ofu na Chukwu iro na Anambra iro n'Imo steeti iro na Fortu iro na Ebonyi steeti iro na Abia steeti anyị ncha bụ ofu na Chukwu